Ọdịmma ndebe anyị maka na ama m na ụnụ nọ ebe ahụ na-enene anyị maka na ọ bụrụ na anaghị ebe a dịka nsogbu na-ekwu na anaghị ya anyị agaghị anọ ebe a aka nri na aka egbe ha abụọ ofu nne ọkwa Chineke kere ha abụọ anyị na ebe ụnụnwa na ebe ahụ ọ gadoro na mma otu a ka o si wedị na ọ bụ anyị na ndị a na ndị a ịma fadari ebe ọ da ya were ya biko ọ bụ na isi Metro Television ka isi wee na-anụ olu anyị na-ewetara gị ihe omume nke a na-akpọ ụtụtụ ọma nụ ebe anyị agwa gị ọ nwere ihe ndị na-amahụ maọbụ ihe i chere dị mma ị na-emebu mana ịmahụ na ọ dịghị mma ọ ya ka anyị na-ekwu ebe a anyị na-ekwu maka ihe a na-akpọ personal hygiene maka ngị onye na-esonyere anyị ka na-abata kịta isi ọrụ wee na-abata wee gbanye igwe onyonyo gị wee na-ahụ ewe n'iwe anyị ekwukọ ọtụtụ ihe mana mma gbakwa mbọ wee gbatụsịa ha aka ka ọ dịkwa ka na-eme anyị na-ekwu maka personal hygiene ka nsi wee ekwu ya mmadụ ịdị ọcha ka ị ga-esi na-edebe onwe gị ọcha ka ị ga-esi wee na-eme onwe gị mma ka ị ga-esi wee na ọ ga-awụ irie nri ahụ iriri kama ọ ga-awụ ihe mgbu nyere gị onye gị ihe dị mma na-arụ ị na-acha dịka ada dị ọrọ mma ị na-acha ị na-ekwu olu gị na-ada gem ka olu gbamgbam dim maka ọ dịghị mma ọ dịghị izi olu m ala da enwe ihe ndị m na-etinye na-arụ na-adị mma na-ekwu ọ na-ada gem ya were ya biko anyị na-ekwu maka isi nri dịka akwụkwọ nri eji m akwụkwọ nri wee maa ihe atụ ọtụtụ ihe ndị a na-esikwa esi nọkwa ya dịka ọkwụrụ a na-achakwa acha ma ihe ndị ọzọ ma eji m akwụkwọ nri wee maa atụ ọtụtụ ndị n'ime anyị na-awụ achọ itinye akwụkwọ nri n'ite achacha ya edewe ya ụbọchị nkeji 5, 6, 7, 9, 10 na ise sef edewe ya ọ dịghị mma tupu ọnwụ ịchagodo ya acha igbuche ya ihe maka ụmụ ihe o nwere nke ya bụ ọbanye mmanụ ọbanye iweze ha ncha bụrụ akwụkwọ nri otu a ka ọ dị mana irizie ya ọ bụrụ ya ọ dị very bad ọ jọgburu onwe ya ya bụ ikwukwa maka mbọ na onwe ya ụmụ nwaanyị nke ahụ nke m chọrọ ịgbatụ aka ọfụma ka isi wee na-edebe mbọ gị o sogwe na ihe a na-alụ maka na mbọ na onwe ya adịghị mma ịdị na-edebe ya ka o too ogologo maka okike na-edebe ya ụmụ ihe na-abanye n'ime ya maka ọ bụghị na ị ga-anọ na ị ga-emetụ ihe ị ga-emetụ ihe aka na ị ga-anọrọ ya ị ga-eme ihe ofu ihe abụọ mana ị na-eme ya gba mbọ ka ọ na-adị ọcha enwere ihe eji wee na-edewe mbọ ọfụma ka oyibo mere ihe niile gbara anyị mfekwanụ ndị ọcha ha ma ihe magbo apụta onye nwe anyị ọkwa ndị ọcha ya were ya nke ahụ were ya ka anyị kwuo maka ihe gbasara exercise ya bụ mmadụ na-agbagharị ya agbagharị ọ na ndị kịta na-agbagba ndị enwere isi gbagide ọsọ ruo mba ofesi chi atazụ ya nwere onwe ga-agbagide gbaruo mba ofesi ọbụla mmadụ abịa ọrụ ụtụtụ garịa ife ka nna adị ichicha ebe niile tupu ya ọsọ ya were ya bịa ka anyị gbaa esika m so ọtụtụ n'ime anyị ndị na-arụ ọrụ obodo a siri ike a na-agba mbọ ọ dịkwa mmiri na-agba mbọ magbuo onwe mana nwere onwe gị efu agarakwa ndụ kpa akụ onye ire asị gị ngwa na anọ ya ebe a ihe na-enwerịrị ihe na-eme mbọsị inwere efe ka okpofu na-agba gị ọtụtụ n'ime anyị anaghị eme ya bụ ihe ndị a na-eri shuga karịrị ga esi wee na-eme ihe ndị a shuga na onwe ya na-apụ n'ụtụtụ ọ bụrụ na mmụọ ọzọ ajọ ọrụ ị gaghị n'ụtụtụ mee na mgbede na be gị ọkụ na ị gaghị enwe ike ịpụ apụ igoro ya ego si n'ime anyị nwere na be ha ọtụtụ nwere ka a na-awụ a na-ama ama ịma ya ama ị ga-eme nke ahụ ịgba ọsọ gbadịa n'ogbe gị nkeji 10 ọ dịghịkwa njọ na ya bụ na okpofupụ gị n'arụ ihe ka njọ wụ okpofu ahụ ga-agbapụ gị n'arụ ọ ya ka ị na-ewepụ ị gaghị amakwa ọtụtụ ndị si na adị m mba na enwere m ohere ọrụ m dị nnọọ o siri ike makwara ebe m na-arụ m na ha arụ na nka na achọ m ịkpọ ebe anyị nwarụgo ọrụ oyibo mana a na-ewepụta ohere maka na ọrụ ahụ ị na-arụ eji ebute ego ọ bụrụ inye ha onwe gị anya wee si n'ego ka ị chọọ mbọsị ọ ya etu dị gị efu na ego ahụ enye gị ego ma nri ka ga ngwazi unu ọtụtụ n'ime anyị nọ n'ọfịs ya bụ ụlọ ọrụ ha gbagotere mmadụ na-anọ n'oche nkeji 10 site n'ụtụtụ ruo na mgbede ị gaghị ebili ọtọ garịa gbagasị ahụ esi na ọrụ nọ n'elu tebụl gị na ọ karịrị ka ga nke eziokwu ihe mee gị tumoro echi niile ndị kọmpanị a ga-ewere onye ọzọ ticha anya gị ozugbo ọrụ a na-aga ka ngwa gị nke eziokwu ihe mee gị echi niile kọmpanị agaghị asị maka ihe mere ga-emechi kọmpanị asị ọ kakwa mma ịrụ awa 2 awa 3 awa 4 inye onwe gị garịa
gbatịsị aka jijiwa kana ya anyị na-edewe chi na-ahapụcha etu a nwere ọbara anaghị ọbara n'ofe ebe gị iji bilie ọtọ ọbara agagharị ị mahụkwa ụkwụ ga-agba mmiri na-anọgasị ụda ahụhụ na-emecha mana mgbede onwe ebe ya bụ na ebe ahụ eteghị aka ịma na kemgbe esi nwee ihe a na-akpọ meshin ọkada ịfụ na onye bịa ọ bụrụ na ị chọrọ ije ka nga ịkpọ onye ahụ sị ya bịa were akwụkwọ ego ise nye oburu iche nọ ihe maka ị na-eme onwe gị n'ike adịghị gị ị mara na ebe ahụ ị na-eje eteghị aka ma ọ dịghị anya i were ụkwụ ha ncha niile so na inyere ndụ gị aka na-agbakasị ahụ gị onwe nke kolesterọl nọta gị na-arụ kpọkọchara akpụkọ hita okpofu aha mee gị ịfụ na onwe gị ya na-adị gị mfe maka ọ na-abụ mgbachi ọsọ na-ada agbawa mbọsị amada aga ọrụ ịfụ na nna akpọ ngwụcha izu ụka ịfụ na mmeta ya o nwere ka arụ si adị m enwe ebe a na-eme ya ọfụma n'ugbo anyị arụ m na-atọ m ụtọ maka na ngwụcha izu ụka ndị mmadụ eju maka ha ma uru ya wụ ihe bara ihe ahụ abụghọ na ọ na-eje ka eme ifụ na ya na-akpọ rheumatism okpo mere ya abụghọ maka gị ụkwụ mgbu aka mgbu olu mgbu adụghọ mana ọ bụrụ na ị naghị eme ntụoyi niile ahụ ị na-anya chee nọ ezigbo ihe nwere ọbara ọ na-akpụkọ ichee ị na-ada asịwa na ewu na-anyụrị ala ebe ọ na-edine ka ọ na ihe nọrịtị nọ ntụoyi ịnya ntụoyi n'ụlọ ọrụ ịnya ntụoyi na ụgbọala gị ịnya ntụoyi ebe ị na-arahụ anaghị a na-etugu big man ị nwere ego ma ọ big woman ọ dị mma mana asị gị mgbede ọ dịkwa mma ihe ndị dịkwa mma mana ọ dị mma ka atụgwa ya atụgwa atata akị atatakwa n'ụkwa ka ya wee ihe wee na-aga maka na ndị ịtata akị ịtata ụkwa ije eze ime ndị kwuru ma ha ọwụ ha jụkwa ka ha kwuru ọkwa ịhụnanya ya were wuru ya maka na ka anyị kwekwa ha maka ọtụtụ ndị na-abata na-agbanye igwe onyonyo ha ọkụkọ maka anyị gbatụsịkwara ha afa ihe ndị akwụgosiri n'ụbọchị nketa gwakwa ha ihe ndị akwụgosịkwara afa n'ụbọchị nketa ihe ndị anyị kwugasịrị n'ụbọchị nketa maka na oge anyị na ha achọ ikwu kwarapụ maka ama nnọọ ihe maazị Val na-achọ ka m kọwarụ maka na ụnụ nwa na-abanye na-amaghị ha anyị kọwara kemgbe ụtụtụ ka m gwazie ụnụ ya nwa obere anyị kwuru anyị bụ ụzọ kwuo maka ndị nwụrụ anwụ ihe ndị mere n'ogbe ihe mgbu mere biko ọ bụrụ na ọ ga-eke ihe a metụrụ ọ bụrụ na iso na onye o metụrụ biko diwe ọ bụrụ na onye nke nwere ahụ biko Chineke nabata mkpụrụ obi gị na ndị ụkwa anyị agbakwuo mbọ na-akpachapụ anya na-eleru onwe anyị anya ka anyị si wee kwu tupu ị na-apụ dozie ebe gị marụ ka isi dewe ebe gị ka ọ ya bụ ịbata ị marụ ka ọ dị maka na ịhapụ ya ọ dị nganga ịbata ya ha ma onye batara ịma ha nke edeweru gị ọzọ dị ka ibe bụ na anyị na-ekwu ka ihe esi wee na-edewe onwe gị ọcha ọ bụ ọsọsọ be gị ihe ọbụla i mere onwe gị i mere nwanne gị mere obodo anyị Naijiria maka na onwe ahụ ya wara mmadụ onye ahụ anwụọ ọ bụ ọsọsọ ezinụlọ gị ka o ya ewute ma agbata obi wute ndị nọ gị n'akụkụ ma ndị ọyị wutekwuo Naijiria ọ bụ na ha ma gị ọ bụ na o nwere uru ị na-abara ha onwe onye ọbụla nwere uru ọ na-abanye so ị na-agba mbọ na-edewebe gị ọcha na-edewe ezinụlọ ebe unu bi ọ bụ ọsọsọ be gị ebe unu nwere ebe unu bi ndị ahịa a na-akpọ street onwe etu ọbụla ihe esi wee tụnye arụ etu anyị esi wee mee ihe ka ọ dị mma mee ya ọ bụ ọsọsọ gọọmenti anyị ihe na-eti anyị onye aweta nke onye aweta nke onye aweta nke etinye chịkọta ọnụ asa anyụkọ mmamịrị ọgbọ ezigbo ụfụfụ ịfụ obodo anyị Naijiria ana-aga ofuma ọ dị ka be ndị ọcha maka na ha na-anyụkọ mmamịrị ọnụ wee gba ụfụfụ wee deeto ahụ ofisi asụ ka anyị na-anọkọ ka nwanne ka ofu Naijiria ka anyị si wee bụrụ kwe a sị na enweghị onye dị iche na anyị ncha niile bụ otu anyị gba mbọ na-ederurisi ezinụlọ anyị anya ofuma na-agbakwanụ mbọ na-akwa aka ịba kwa mgbe ịba tupu irie ihe ọbụla ịpụ apụ ịbata tupu onwe ihe ọbụla dịba gị ọnụ ịgba mbọ kwa aka gị ọ bụrụ na ijere mposi ihe na-akpa ịpụta nke ahụ ka mkpa iwere ya bụ ihe kwụọ aka gị maka mgbe a na-asị na ọya dị mgbe a ka onye ọbụla na-akwa aka mana kịta ọ naghị ewuzi anaghị akwazi ya bụ aka ọ na ọ dịghọ mma maka ị na-eme onwe gị na-agba mbọ na-akwa ya bụ aka maka na ọ dị mkpa iche isi nri na be gị wega efere iji esi na ọ dịgoro ọcha mee gịnị nyachagharịa ya maka na ya bụ ọya na-egbu oke ka oke bụ na-egbu mmadụ
ọ ka dịkwa n'ọnụ dị ka obenatazi ọ dị ka ọ naghị eme mana ọ ka dị maka ọchịcha maka ihe ndị ọzọ na-arịgharị arịgharị na-egbu mmadụ ibiri na be gị mkpọ na-azachasị ihe niile aka ekwu taa na-azachasị ibe gị ofụma ma ekpuru ebe ekwesịghị iche na ihe anaghị aba ihe na-abịa bunie ya elu zachasị ya maka na ọ ya atụ gị na ịfụ ihe na ọ bụ na ibu n'ihe ahụ elu ka anyị na-agbanụ mbọ na-eme ihe niile na-eme ofụma Naijiria anya na-adị mma ọhịa nwanne ihe nji buru ihe bunye maka na ya nwa ada n'onwe ya o so na ihe a na-arụ ndị n'isi mbido pịrị ya aka wee họrọ ya maka na tupu ewee ga ebe a iso na ihe a na-alụ ọya ka eji wee bụrụ ya anyị wee na-abịa na mpịachi maka na nke taa maka ihe ndị Igbo si ihe ọla nwere mbido ọ nwere ngwụsị atatara m maka igwe mmadụ na maka na ọ achọrọ m ọzọ dị ka ibe m ekwughị ụbọ exercise a ikwuru maka ọkpọ omere maka ihe mgbu maka iso na-emega ebe a na-emega ebe a na-agbanụ mbọ ọ bụrụ ọsọ ịgba ọ bụrụ iji ije anyị abịago n'isi njedebe ihe anyị butere unu tata anyị afụ unu n'izu ụka ọzọ ihe ọbụla ị na-eme ị na-azụ ahịa ị na-agba akwụkwọ ị na-ekupụta nwa ihe ọbụla ị na-eme iwe chọọ ka anyị kọwara ụwa ka ha wee bịa fụgo soro gị nwee aṅụrị bute na anya n'isi mbido TV sọsọ na isi mbido TV ka ya bụ ibute ụwa niile anụ ya anyị nọ etu ọbụla isocha ka anyị mere ụnụ anyị anọ na-asa avụkwa ụnụ na-arụkwara ụnụ ya bụ ọrụ ofuma afọ nka bụkwa nwaada ụnụ nwaanyị Sandra Asomba ọ bụrụ na ịchọrọ ka mụ na gị nọkọọ n'ihu onyonyo a wee kpaa nkata maka ihe tinye okwu ọnụ nwee ihe ị chọrọ ka anyị kwuo maka eme adịghị ekwu biko deterenụ m ya na Sandra Asomba ya bụ Facebook peji mụ anyị akapịa anya bụ okwu ọnụ ka emesịa anyị ka m bụ ihe kpọmkpọ ndị banye ekene mụ na-abịaga na mmechi nke taa maka ihe nwere mbido nwere ọgwụgwụ ọkwa na isi mbido telivishọn ka isi wee na-anụ ụlọ anyị bịa ebe a ka anyị na gị nọkọ butere anyị ihe nke ị na-eme ndị ọrụ ndị nka na ọzọ ihe ole ị na-eme bịa ebe a ka anyị nọkọ ka anyị dowe okwu agba ichekwana ka mụ na gị nọ n'ebe kpakpama m dịdị m ka mụ na gị nọ n'ebe a tie okwu ọnụ ziere m ozi na Facebook mbụ Valentine ọha na-enye ọ ga-adị mma ka anyị bịa ebe a ka anyị tinye okwu ọnụ ka anyị kwuo ya ka o si wee dị dowe okwu agba ifugani ya ngwana iko ihe n'ife ọ ga-adịrị na mma ndụ mmiri ndụ azụ ka emesịa nụ nke chiri ya zero